Ndewonu ndị nke m, ama m n'ụbọchị na-agara anyị nke ọma. Chukwu daalụ. Ọtụtụ ndị ajụgokwanụ kedu nri anyị nwere ike iri ga-edozi ahụ, n'ihi na ama na ụbọchị a na-asọzi ọchị, ego adịghị. Ihe m chọkwa n'igwe unu bụ na unu atụ n'ụjọ, n'ihi na Igbo nwere nri. E nwere ọtụtụ nri dị iche iche ị nwere ike isi na-ama mgbaji gị aka. Ofu n'ime ha bụ ọkpa. Onye ọbụla nọ n'Enugu ma onye ọbụla nwa Igbo ọbụla ma ihe a na-akpọ ọkpawawa. Ịbata n'Enugu ihe a ga-asị gị, ị ga-eri ọkpawawa. N'ụbọchị taa m ga-ekụziri unu otu esi esi ọkpa. Ọkpa bụ nri na-edozi arụ, na-ama mgbaji gị aka. Ọkpa sọsọ ihe ị nwere ị ga-eji mee ọkpa bụkwanụ ọkpa, ose, nnu na mmanụ. Ihe ndị ọzọ dịka akwa ma ọ bụ ihe ogo akwụkwọ nri, ihe ọbụla ị chọrọ iri wụzikwa otu o si masị onye. Mana taa m ga-ekụziri unu otu ị ga-esi sie ọkpa. Isichaa ya, ị na-eri ya, ọbịa na-asọ ụsọ. Nekwa n'oge nwa mere ọkpa dozigo ahụ, o nwere ihe ọwụpụ gị n'ahụ. Ka anyị banyezie n'ime ya bụ ọkpa. Akpọ m nwa m nwoke ka ọ bịa nye m aka n'iko ọkpa nke a. Ndewonu. Kịta anyị ga-etinye ọkpa, anyị awụnye ọkpa n'ime efere, wụnye etu ọbụla ị chọrọ. Anyị ga-ewetakwa mmanụ, ahụ ezigbo mmanụ Igbo, anyị awụnye ya. Ọkpa na-eri mmanụ ọfụma, so ị na-etinye ya n'ọtụbere ya, ị na-etinyekwa mmanụ ọfụma. Ịmakwala tupu ibido, ị ga-akwụ aka gị ọfụma. Emechago m ọkpa, etụgharịchago m ya na mmanụ. Ọkpa anyị achapụtago. Kịta m ga-agbanye ya mmiri. Ọkwa mmiri dị ṅarị ṅarị, ị na-agbanye ijiri nwayọọ ka ọkpa gị hapụ ịgba mmiri. Ijirikwa aka na-eme ya ka ọ ga-adị mmiri mmiri, mana ọma ndị oke mmiri mmiri, ka ọ hapụ ịgba mmiri. Ọkpa na-adịkwa ezigbo mma n'ahụ maka ndị chọrọ ịta ahụ. A sịkwa na ọkpa na-enyere aka maka ihe nke a ji adị otu ahụ, na iri ofu ọkpa oju gị afọ, ị na-aṅụzi sọ mmiri. Ị ma mbịa riwa oke nri, o mekwa agụ ama na-agụ gị mgbe ọbụla. Ọkpa na-adịkwa mma, ọ dị ebe a na-enwe oke agụụ, ya godu na nwere ihe inwe iri ọkpa nwee ụzọ nri niile dị iche iche, ma mmiri o, ma mmanụ, ma nke na-eme ka ahụ sie mmadụ ike. Ọ dị n'ime ọkpa. Ọ ga-emekwa agụụ ama ngụgbu mmadụ. Abịakwa, ọkpa na-emekwa ka ahụ sie mmadụ ike. Ọkpa na-emekwa ọzọ ka ndị ụra anaghị ekwe atụ. Ọkpa na-enyekwara aka, ị nwere ike ịrahụ ụra ọfụma. Ya bụ na iri ọkpa ka nri abalị, ọ na-enyekwa aka ịrahụ ezigbo ụra ọfụma, maka ọkpa ga-ejide gị ọfụma ọfụma, mekwa ka ụra tụọ gị. Ọkpa ụfọdụ ndị asịgokwa na o nwere ihe ndị dị iche iche ọkpa nwere n'ime ya, na-achụkwa ụmụ nkanka ọya dị aṅaa. So anyị na-eri ọkpa, anyị afụ na ọya ama na aya anyị otu ahụ, maka na ọkpa nwere ihe niile eji achụ ọya ụkwụ ọsọ elu anyị. Kịta m ka na-agbanyekwa mmiri ka anyị na-emekwa ọkpa anyị. Maka mgbanyecha ya mmiri kịta, ihe ọzọ ga-awụ itinye ya nnu na ose. Bịa kee ya, tinyezie ya n'ite. Tupu etinye ya n'ite, ị ga-etinye mmiri na ite ị chọrọ iji sie ya. Ịgbanye ya mmiri, ọma nju eju
mana mmiri ga-adị ya, isikwasị ya ka mmiri gbọọ tupu itinyewa ọkpa ikere eke. Ọkpa anyị na ha agbalote, mana ha agbalote, gbanye ya mmiri. Ya hụ na mmiri atụrụ ya, ọ ga-eme ọkpọ esie ike ọfụma, ma ndịcha mma ọfụ afụ, ma ndị oke mma. Agbanyego m ya mmiri, ịgbanye ya na mmiri ọfọ n'aka m ọkwa ya. Ihe ọzọ anyị ga-eme bụ anyị ga-etinye ya ebego m ose, ma njizi aka mee maka ose na-afụ ụfụ. Tinye ya ose, tinyekwa nnu. Etinyekwana nnu, itinye nnu ọ ṅaa ya, ọkpa ma ndịzi mma. Ọkpa adị mma ka nnu ṅaa ọkpa. Ọkpa na-etinye ya nwa obere nwa obere, na-etinye ya nwa obere nwa obere. Nwa obere nwa obere, ọ ga-etinyegide ya nweta kịta. Anyị ga-ekuwazie ya bụ ọkpa, anyị ga na-etinye ya n'akpa. Kuo ya, ikechie ya, nyetụkwu ya ohere ka ọ ga-eji fụọ, mana kechisie ya ike. Onye riri ọkpa a ga-ekwete n'ezie na ọnwụ Enugu siri ọkpa dịka m si kwuo na mbụ bụ nri eji mara anyị. Ọkwa na nri anyị ji too. Unu afụgokwa na o nweghị ihe dị na ime ọkpa, kama ị na-ego ya n'ụzọ. Igote ọkpa n'afịa, akwọrọ gị ya, ọ naghị egbu oge. Sie ya. Afụgo m na ọkpa anyị eghego. Ọkpa achapụkwara achapụ, ka anyị manụ ma otu o si achakwa n'anya ka o si atọ n'ọnụ. Mana ama m ife m siri onwere ada agbajọ agbajọ. Ọkpa awụ ya, o nwere ihe niile. Ndewonu. Aka m bụkwanụ Dr. Chinyere Okolo, nọdụkwa n'ọfụma.